Are you still dreaming of having a power product with guaranteed durability with affordable price? Yamaha power products are here to meet your desire. Get your Yamaha generator, Yamaha genuine spare parts and accessories, Yamaha multi-purpose engine, water pumps of 2 inches and 3 inches, Yamaha loop engine oil will serve your motor, keke and generator, 4-stroke and 2-stroke of 1 liter pack and 4 liter pack engine oil, Yamaha motorcycle courier, etc. Visit Chabros Commercial Trading Company Limited today at number 41 Edinburgh Road, Ogui, Enugu, or contact Chabros on 0806 323 2480 or 0806 263 4448. Chabros Commercial Trading Company Nigeria Limited, the home for genuine Yamaha power products you can trust. Ndị ba na ọmarịcha egwuregwu ndụ ya n'ụwa bụ nke anyị ji eme gị obi ụtọ anyị kpọrọ nne di m nọzi na-agba nke anọ na-agba nke a ejeketa iru anaba azụ. Kedu ebe ile isi abata? Kedu ebe iche na ibu akpa na-eje? No. Amụa ka ị na-ekenezi nnọọ. Agụwa ka m kwesịrị ikene gwa nnọọ. Gị nwa bụ akpa abakwute m nwa nọza na-ebịa. Nnọọ onwa m. Kapkene oke ihe na. Kedu ebe isi abata? Ebe ka isi bụla akpa abata na ya na-ajụ? Nna m oke ajụjụ ya na-ajụ ya bahuru. Maka na onye anụ nwe efere ebe a, o nweghị ihe o ji mkpọrọ. Ọ kpọgidere masị ruo na mkpọrọ ọkpa ya dị n'ala. Anya ọ na-afụ m na bọfụ ọdị ya ka m ṅụọ. Mbe niile kirie mbe ni ha igwere akpọkọwu ya anenya gweri me imu ya anenya me inu bụ pure water ice water ina jụ ọnụ ọ bụ na o kwesịghị ka ọ bụrụ otu orugu bịa na park chọta m mgbe ni chọtara m ọ bụdụ uri na ọ bụgụ na gị bịa naanị ya kwesịrị o were moto chọta m azi nwunye nne di ya vụrụ m vunete mana onye ajụ na ya ma nso wee bịa ọ hafụ naanị ọ bụ na nne ya bụ ihe na-abịa nne ya kpọọ ya si ya na ya na-abịa ọ ga-ahafụ nne ya jewe ebe ọzọ ọ ma hafụcha ihe niile o ji n'aka ọ ga-agba kitikiti gbaa mbọ fụ na ya ji edute nne ya maka na ọmụnụ o mere o were mkpọrọ ibi ma tagbuo onye n'ihu mbe ya ibi ma tagbuo mama ọ bagoro na ị na-enye onwe gị nsogbu jugidere ụwa gị ime nke abụrụ bịa kerịghị ogechi otego nne m chebere ebe ọ nọrọ gị bụ ochego gị chee ka ọ ga-eche paka ije chọrọ ihe ọ ga-eribi ịba ije chọrọ ihe ọ ga-eri nzekwe ị na-ataba onwe gị ahụ na akpa onye peje emenezi ọ dị na-adịkwa gị akpa ya amakwaghị mgbe o jeri ọ peje etisi aja chọgide m ne ọ bago uru ji agụsị m mgbe a mbe ihe nri dị ka m jee were ka m ịma ị na-ewe meji ikwu eme isi na nna azọte mana ọ gị na-azọte nye ọ kwesị ka ọ baa ka o jee chọọ ihe ị ga-eri nye gị onye onyobe mbụ nne ka m bụ amụọ m esi nri kata nwa gị agara m esi nri ihe mkpogbu m na-asụ o mere gụcha ya gụọ na m je egbu ịghọtara kama one day wetu bụ ya gogo na be m ya na m bịa na be m baa kichin jee sie nri bufute ọ bụ garụ ịghọtawa m na-ekwu afọ m ka m jee sie nri bịa jee gosi mgba na-esi nri ka m jee sie nri pafta m pịsị ka m pe ya epe gị n'onwe gị achọghị m ka gị ogwụgwụ ya bụ na mbe enyi biko mmadụ emekwana ihe a ga-eje kpụ ya asị asị na akpọrọ ya asị mgbe na-emekwana ihe a ga-eje kpụ ya asị ọsị na akpọrọ ya asị nna masị m ga-enyekwa ndụ gị nsogbu ka m jee sie nri a ọ bụ na o nwere ya agụụ na agụụ nne dịkwa na friji esikwa m ofe dị na friza mama ma aba ka ojeje were bịa siele ọ bazi ojeje were nri dị na friji ifela adị eme gị n'ọnụ asị na m esibe nri asị m na nri na-esigo nri oredi na nri dị n'ime ihe na ka ọ na-asị m ihe asị na nri ọ na-akọ n'ụna dị n'ime gịnị ọgụ ịnụrụ ihe m na-agwa gị nri ọ na-akọ n'ụna nri dị n'ime gịnị chere ndị dị n'ime gịnị mama mmiri na friji mama si na nri ọ na friji mgbe nri na-adị ọ ya mba na-esi nri mmiri na-adị na kichin na friji ọ bụ efu ọsị m ekwu friji ọ bụ ite ekwenu ma ọkwụ na fugo friji ọ bụ aka gị na-ewesi nri dịka onye anụtara esigoro m nri oredi esiwe onye na-aza gị na o nwere nri m hụrụ mgbe m bịatere n'ihe m hụrụ bụ nri apatọrọ nkịta dọọ n'elu tebụl mgbe enyi aka m ọba mpa wụsịrị ọkụ isi m na isiri nri ndị nri gị si asọ ọmụgụ nzekwa ndị mgbe efu dị ka m jee si mmeri pafụta ka ya ọbụla bịa rie nri ka ya ọbụla dum ime ọ na-eche ka ije were aka wụọ m ọ bụrụ ya asị m ka m jee wụọ m
ọhịa ka ị na-ekwu n'anya keke ọwụm ọrịa n'isi mba ị na-eche ka ọwụm jee weta nri ka ịchọ ka ibodo m something nkịta jee weta nri si nye nri jee weta nri nye attention ngwa ọkwa ya na-asị gosi ya kichin ọtabizi ọba ọ na-achọ kichin maka na ịchọrọ iji aka a na-achọ ihe ga-asị n'oge echi mee nsogbu adịrọ no problem nsogbu adịrọ ịchọ ka nwa ọmụrụ gị nri nwa ọmụrụ gị nri ọbụkwa nke ga-awa m chakịta ọsụkọ na ọma nri kịta gbagba n'ọnụ isi chọọ ka ọwụọ mụọ mgbe ọ na-asị nye nri si jee nye nri mana isi na nwa gị bịa for how many hours ihe ya nri ka abụ ugbo nwa gị na be nke gị as a man ịbụ look at yourself ya mbe ni unubu ka agwọ na-apị ịhụnanya adịghị mbe ni so agwọ na-apị be ebu n'ụlọ mamụ iji eduta agwọ tokwu mama ekwuchago okwu ọ bụ nne ya bịara ọ gbapụ jecherie o chere na paaki nya gịnị ka ma ekwu no problem akwa okere ji emegbu di ya akwa okere ji emegbu di ya isi m ji ebute mma gị nsị mba ọka ọ bụ na ị na-eme mere n'iru kwa mpeti n'azụ ị na-eche ka ọ bịa sị gị bịa chọta onye na-eche ka ọ sị gị chọta n'ezi ọkwa n'ezi gị bụ ya enyi n'ezi gị bụkwa sọka mmadụ gị jee mewe no problem ma ọ chọta gị ma ọ sị gị chọta m na ịchọta gị m ma biko ka ọmụwa ọmọrụ gị ịwụ ọmụrụ m nzekwe ọkwa ifu gị ekwu m ekwu maka ama m na nwa ọmụkwara gị ma nkwerie ya no problem mmabakwa na trapa mmamba na trapa biko yara m fogoda ọ bụ ihe nye ebe ị na-emewa m n'ụlọ ahụ mama ne mama tagbo ome na ahụ ọbụdụrụ onye ọnụtarị bụ ọyị chikwa oke m nzekọ na m nọ n'ọkwụ n'ọbụ abata n'isi nọ na friji gịnị friji ya mmanụ bụ friji bazị friji a ji eto oyi na baị gịnị kwa ndị igwe na-adịkwa n'ime friji n'ime azị friji bụ na anyị ji eto oyi na ozi m na ọya jee na friji ya pata nri ama m na anụmanụ bebe m nụtarị kpọrọ agwọ kpọ mapụta omere na mbebe ya na agabu gbagoda masị kpọchimakpọ ofu m chizọ na mmanya ọ dabakọkwa kama ọkwa ahụ mgbe enye m bịara anakọkwarịrị m aga m ana nwa mbe enye ka m kwụgide ihe nne ndone m ọ sị na ọ dịgọ na furu na-eyi ọ gịnị bịa manya ma m bụrụ ọma na-atịghị n'anya chumenere mgbafe n'ọma na-asụ ka mmadụ na bebe ana m jee ewe jee egbu n'anya adịghị ebe o mekogo kama ọ na-eme mbefuwere mba oji ga-adịna wee dịna m bịa Amuche saa bịa ihe ọ na-eji n'aka rapịa bịa na apụ saa erutego akwa ka eyi wee oge ebe nso gị je ekazi ọnụ m ebe nna eje ịma ngwa gị na-eje m moto tata ife nna akpọ kịta m ga-enye gị ego ịma driving school like onye ga-amụgosi moto ọfụma ije ego a na-achinye oge ezu ife niile nke fọ na iwere machi akpa gị enugwu na ihe debe 200,000 onye fa na just nke fọ ngwa nwe nke mụ nwecha ihe niile tinyekwa uchu na ya ka ịmụta ọfụma maka moto debe ị ga na-anya nke sọgụ papa ka ị na-enye Amuche Amuche saf ma gị na mpa m emewego pipọlịlọ so mpa m na-enyezi gị ego Amuche ka njugodo ka ịbịa dị na famili ya ịbịa mee ọ bụsịka ọlụ medi ka ịbịalụ jidekwa ọnụ gị maka na emesubikwa gị ọnụ ata gị na-agwazi m okwu ị na-agwazi m okwu atazi gị ị na-agwazi m okwu nkwuo kedu ihe mama njikwuo m ikwuo iji gịnị wee tọọ m kedu ihe mama njikwuo m ikwuo kpacharụkwa anya go ka afọ igosi gị ihe ọkụ ji ntị oke eme kpacharụkwa anya go Amuche second class citizen dị ka gị Amuche na-ekwodo onwe gị anya ịmakwana be mpa m ka ị nọ gị wa bụ first class kedu ihe imechapụtara ịmakwana be m ka ị nọ gị wa bụ first class kedu ihe imechapụtara ime esi ofe ịma ka esi etinye ọkụ na ihe eji esi nri kedu ihe ma eme na-abụrụ ịpị ekwentị gị na ịpịacha mbọ gị n'ime isi kedu gwa m ihe ọzọ ịma eme ka ịwụ first class gwa kene m ya nwe imetere ka ebe isi apụta dị ịgwọdịrị ihe agwọ itedịrị ihe a n'ụlọ nke tere n'anya amakwa mmedo na-esigo n'ụlọ a wee pụọ onye nke bịala ime mgbe onye na-efe nweta onwe ebe ọ ga-anọ ịchọ ka esi achụfa wee chụọ m kama ị ga-achụ m fim anyị na-agbanyelụ ndị ọzọ mụ agbanyelụ gị
Chineke na mo nke bụ ka mmadụ abata be mmadụ karịa amụche biko ka njugodu gị onwe ebe ọzọ ịfọ dịkwa na m uche gba slipas kekerịka slipas na ayọ biko bọsọ ọbịa na geeti kụọ aka biko na-achọ m ebe m ga-asawa ụlọ anyị dubete gị amụche gị ị na-etinye snails tinye lashes nkwụ okwu ikwu na-ete ude mpa m n'ize ego egosi gị jee mụọ moto iwere ego kịta na-achị ya tenki na-eje ata m gị amụche achọkwa m ịgwa gị ọtanse nene iketa nna wọchịkwa gị amụche ekwenekwa ka m mee gị ihe n'ụlọ a sị gị na mkparị gị ahụ ezugo ọkwefe mkparị gị o jugo m afọ and oge ejugide m otu ọ na-akwado ijufu onwa anwa jufee mgbọpụta ya ị ga-afụ ọnwụ eme ma ọ bụ na mama anwụhụ amụche ọ ga-agwa m okwu n'ụlọ ọ bụ na mama anwụ mpa ma ga n'ụlọ na sọpọt kụmụ mmedi ọ na-agwa m okwu oke ma anyị ga-emezi gị ebe ọ n'olugo otu a mpa m na-aba akịzi gị mkpu okwu ikwuo ntecha m ga-akpọ my boyfriend ka o chechili gị ọ ga-akụcha gị ihe amụche ọ ga-organize boys ga-ahazie gị ịbata n'ime na nkwụ okwu imechi ọnụ maka afọ m na nwezi nkwụ mpa masị gị tiwe m ihe n'elu gị amụche kedu ihe ị na-eji akpọ mmadụ ihe ngaji kpọrọ mmadụ ọ na-emekwa gị n'ekwu anya nwaanyị bụ ka mbụ ka anyị pịrị ya n'aka mụ na gị ka anyị pịrị ya n'aka nwaanyị bụ ka mbụ nwere onye ijikara m ịchọ ka anyị pịrị ya n'aka ka ihe ị na-eji akpọ mmadụ ifela asọ ị na-eji akpọ mmadụ ka ọ bịa nụtalụ gị ọgụ ebe aka na ụkwụ zuru gị oke ka anyị mee ya n'aka ka ngosi gị amụche mụnwa ka ị na-agwa okwu maka onye mbụ gịwa ka nna amụche mụnwa ka ị na-agwa okwu amụche mụnwa nke bụ obele nwoke malọra nke mmegi ọ bụ ọkwifo ọlụ ọma amamihe nji agba gị nkịtị o amamihe nji agba gị nkịtị o ọkwa maka nna gị ime gịnị ọkwa maka nna gị ka nji agba gị nkịtị ọkwa maka nna gị o ọ bụ na nke mma gị bụ obele ihe ji maa gị ya bụ bụsị ọzọ ịnọdụ ya n'ụlọ mpa ngwa okwu imechi ọnụ maọbụ ọsị gị ọ dị mma ka njigodi gị moto anyị na-eji mmụ kịta bịa njigodi gị ka e moto ị ga-enye anya na kọmpaụnd ka o si wee gbasa gị ọ gị nye m ego ji mmụọ moto ka o si wee gbasata gị mana ka njigodi isi mgbe o jiri uze na level otu a na-ekwuzi okwu amụche a na-ekwu okwu meedi mụ oke bifo ije egodi ije m moto nke tata mpa m nye gị ego ị ga-aba n'ime batru ị ga-asa batru ma iru n'azụ n'otu onye na ị ga-asị ya ifela akwa niile na mpaki dị ebe a dị ebupụta achọkwa m ka iwe meshin wee saa anya washing machine imam try ekwu ya maka m ga-ata gị afụ any di me put in your place in this house imam ji washing machine wee so ya ị ga-asụ akwa anyị na ndị ụna ị ga-amụ ọbụ ụlọ niile around ime ọbụchazi anya o nwezi nchọrọ ngwa gị m ga-eli this afternoon iji nwa je kwado olu m achọrọ m ili breakfast dị rich n'ụna ọchị ka ọ na-atọ gị nke atọ m iche ịkana na agba ochie ọkwefọ gị ịkana na agba ochie ọka ihe nkwụ gị na-achịla ebe azịdị ebe anọ kịta bụ na ihe ọbụla gụrụ gị ga-eri n'ụlọ gị nwa ka eji aka gị ị na-alụzi gịnị akwa gị ruo inyi ọlụọma eje sụọ akwa gị ọsọ gị ji aka sụọ ya ọsọ gị ji ihe eji asụ akwa saa ya ọsọ gị ji isi gị wee saa ya na akpa gị oke so ebe ọzọ medi n'ụlọ ebuzi nwunye nna m ama m ndị ga na-alụrụ ọrụ ama m ebe ọrụ m jedebeziri kịta mgbe mbụ ka ọ na-abụ m na-emekọtara gị sachara gị sụọ gị ma nke ị na-eyi n'ime arụ maka gị ma ji wee sị ya ka ihe ma ji wee sị ya yọrọ common maid ka ihe ma ji sị ya ịbụ maid in this house ịbụ maid ọkwa nka ịbụ maid in this house nke kịta ọkwefela akwa niile anyị na ị ga-anapụ gị ha chenye ị ga-adị ụtọ ahụ dị wee bata mbụ ka m fụ gị imetụ moto ọbụla n'aka nụ na-asị na ịmụchago moto na ị ga-abịa nyawe ya cheka ngwazie gị ọkwa ịfụ moto nke m ga-anya shọt ọ baghịrị ka m gwawa gị ka ọ bụrụ ihe ọ bụrụ akụkọ mgbe ọzọ ka ọ bụrụ akụkọ ọzọ mana ọ kwefuru nri na-agụ gị n'ụtụtụ a ji kwado nri ga-eri ma ọ bụrụ na agụ na-agụ gị ọ bụkwa na ọ naghị agụ gị pịwa ekwentị biko ọmụma ka muche na-agwụ biko eche m na abụ ụlọ mpa m biko nwoke ụmụ nwaanyị ama mmenwu biko ka ebe ọ na wepụtara mpa m ihe a ka staịlụ o ji wepụtara mpa m ihe a iji isi gasazi mpa m ma muche na-agwazi m okwu just pụketizie na obi n'ụlọ m mana ekwefu n'ụlọ mụ na m uche na mpa m ga-emechi ihe n'ime ụlọ ha mpa m ama na m uche bụ haus help anyị kpọta na-akwụ ụgwọ amụche ka ebe ị dị n'ime asịrị ka ebe ị nọ ka m batara n'ime rum ahụ ọgọ m si na ọ chọrọ mgbe ịma etu isi kwu amụkwa m na ahụ dị nya obi m apụrụ m mgbe ị kpọọ m na fon kedu ọ dịkwa mma ọ dịkwa mma mana ọ dịchara
ebe o si eme ga-eme mba nwa ihe na-eme m nwa ihe na-eme m ka eji eme ju na ebe natakwa mba nwa ihe na-eme m ịma ihe nji kpọwa gị bụ na a sị na onye bụ mmadụ ụzọ chiwe nri na aka enwe mkpọmkpọ ite okwu Igbo anọgo m na ya bụ oche nọọ ya nọtee ya aka akagoro ngị mmadụ ihe n'akụkụ ebe ahụ ihe nji kpọwa gị bụ ọkwa n'eziokwu alụmdi na nwunye ndị kwuru okwu si n'ofu anya ka eji anụ nwaanyị maka ịsapụ anya na-abụ ị ga-ahụ ihe ị na-ekwesịghị ịhụ so ofu anya ahụ eji anụ nwaanyị ịnụta ya uche ga-adị ya onwekwe n'ezinụlọ ọbụla ebi kịta anaghị enwe ofu ihe maọbụ ịbụọ na-enye nsogbu ebe ahụ mana na were akọ na uche ndị gbotirinu si na uche ka eji akụ ọkpa uche ka ọkpa ji ebu ọ ya bụ ihe dị n'ihe ahụ na ije di na nwunye bụkwanụ nwayọọ nkịta si na adara onye dara onye ọ bụrụ egwuregwu ihe niile abụghị gada alụmdi na nwunye na ọ kapekakwa n'ibia akọwa ụmụ akụkọ ihe a na-akọ abụma anyị na-enwe nsogbu anyị edozilikwa mana ikwukwu ọzọ ịma ijiji ara nọ n'elu nkwụ nwunye ọ na-agba ijijigharị ọ da-amụ ebe o si esi ọma isi ọma ihe m na-akọwa bụ na eziokwu na asị na ofu nwaanyị anaghị ezuru ụmụ nwoke mana ọ bụrụ mụọ na-asịkwa na ọ bụ ọkwa ụmụ nwoke niile ọ bụgodoro nọ na onwe ka isi na-etinyetụ anya n'iro ị na-akwanyere nwunye gị ugwu ọ bụghịzi na a ga-eme nke tiwara ya dubete ya n'ụlọ esi n'otu ahụ eme ihe na-akọchala mba maka na ama m na gị bụ ọgọ m etu isi ghọta m na asị ṅụrụ m na ị ga-aṅụ amarọ m nwaanyị ọzọ ọ dabata dị m n'echiche ya aghọtachara nke nwaanyị ọzọ fiakwa nwaanyị ọzọ ihe m chọrọ ị na-achọ ịkọwara m kịta na onwero nwaanyị ọzọ ibete ebe ma ọgọ m gbopụ asọ kpọbata nwaanyị ọzọ n'ezinụlọ ya ka nnụwa nwaanyị na-abụ ka nghọta ihe na-akọ chukwu jụkwa ọgọ m ịma na ihe dị n'ije ụwa bụ na onwekwu na onye bụ mmụọ ozi onye ọbụla nwere ebe ọ na-eri mperi n'ụdị nke ya mana ka esi emekwe n'ihe bụ na ọdụ ụtọ ahụ di na nwunye abata nne mụ nọ onwe mgbe eji edozi okwu dịrị di na nwunye onwe taịm eji edozi okwu ahụ ruo mgbe ahụ eji edozie ya ọ dịrọ mma onye ịbụọ ma onye ịtọ ichi na iro bata mgbakọtazie nkịtị ọ dịka ekene aghabago nku aka agọtọrọ m ebe nke onye ịbụọ nwaanyị ọzọ nke agọtọrọ m ya o nwere kọwakere ihe ọ maka nghọta ọgọ m ihe m chọrọ ikwu bụ na otu ọbụla ọ dịkwa gị na nwunye gị na were nwaanyị dozie okwu dịrị unu na nwee nwaanyị dozie okwu dịrị unu okwu dịla anya nwere ebe adịghị enwe okwu Chineke ọkwara m ghọta atọ ọgọ m aghọtakwa m ihe a niile na-ekwu ọ bụrụ okwu ọghị ịghọta ọ na-ịghọtakwa gịnị kedu ka isi je nụọ nwaanyị na-abụ Chineke ekwe naanị be anyị sọkwa nke azọ mụnwa nzekwe nụrụ nwaanyị na-abụ ọ ga ma na nlọ ma na ife ka ha ma emenata na ndụ ma na nlọ ma na ife Hello. On network now this stuff. Olisa. My love, hello. Hello, Olisa. Ina nihe na-ekwu. Kebi no. Anọgọ m ebe m na-ekiri bọọlụ. Ị na-ekiri bọọlụ? Dị shọ n'ebe nke ị nọ. Ma adị m anụ sound bọọlụ. Mgbe ebe m na-ekiri bọọlụ. Ka ị nọ. Ana m doubt. Ịma na ikwu okwu mgbe ụfọdụ adị m trust ihe ị na-ekwu. Achọ m ịfụ kịta. Achọ m ịfụ kịta. So make reasonable. Ana m asị na achọrọ ife isi clean na bọọlụ ahụ ka ọ dị important more than me. Achọrọ m ịfụ kịta. Ngwa, ị ga-afụ m. Okay.
ndị unu nụrụ ọnụ ha na-ejije ya Nzekwe bụ Ududo Nnobi Spider Osuji, Olisa bụ Pat Njọkụ, Azụka bụ Vera Oti, Ogechi bụ Kindnex Ezeugwu, Achebe bụ Ogbuefi Tony Igwe, Nneka bụ Lydia Ani, Amuche bụ Amaka Ibenedo, Ọlụọma bụ Chekwube Anidiobi. Ọ Pat Njọkụ dere egwuregwu a hazie ma mee ka o ruo gị ntị. Chekwara anya ma n'izuụka na-abịanụ agba ọhụrụ ya ga-abịara gị.